mgbe Jizọs batara ikeliri onye iro ga-agbalaga mgbe Jizọs batara ikeliri onye iro ga-agbalaga Jizọs onye na-eme mma Jizọs onye nkasi obi m ihe niile ga-agbanwe mgbe Jizọs batara enyi m ihe niile ga-adị mma mgbe Jizọs batara asị m atụghị ime ga-atụ ime mgbe Jizọs batara enweghị ego ga-enwe ego mgbe Jizọs batara Jizọs onye na-eme mma Jizọs onye nkasi obi m ihe niile ga-agbanwe mgbe Jizọs batara ihe niile ga-agbanwe mgbe Jizọs batara Aham bụ onye ọrụ ebube ihe ahụ kesiri ike osie ike butere m ọbịa ihe m na-arụ Aham bụ onye ọrụ ebube ihe ahụ kesiri ike na ndụghị osie ike butere m ọbịa ahụ m na-arụ adịghị m agbanwe mọlị adịghị m agbanwe mọlị otu ndị na bụ ka dịrị ugbu a adịghị m agbanwe abụ onye ọrụ ebube ihe ahụ kesiri ike osie ike batara m abụ ihe m na-arụ otu ahụ dị na mgbe ochie ya ka mụ ga-adịgide ruo ebighị ebi osie ike butere m abụ ihe m na-arụ aha ya bụ onye ọrụ ebube onye ọrụ amara Chibu bụ onye ọrụ ebube onye ọrụ amara Chinadi aka nka onye ọrụ ebube Chinadi agbanwe onye ọrụ amara onye ọrụ ebube eze bụ eze udoma onye ọrụ ebube Chimara mbambo onye ọrụ amara eze udo onye ọrụ ebube onye ọrụ ebube Chibo onye ọrụ ebube onye ọrụ ebube eze bụ onye ọrụ ebube Aham bụ onye ọrụ ebube ihe ahụ kesiri ike osie ike butere m ọbịa ka m na-arụ adịghị m agbanwe mọlị otu ndị na bụ ka dịrị ugbu a otu ahụ ka m ga-adịgide ọ bụ ihe m na-arụ Jesu si gị bụrụ mkpa gị bịa bụrụ mkpa gị bịa ya bụ Chukwu ga-esi gị ibu ara gị bụrụ ọnọdụ gị bịa ọ ga-eme ya ọ dị mfe ọ sị gị bụrụ amụ gị nwa gị bịa n'obi eze ọ sị gị bụrụ enwe ego bịa n'obi eze bụrụ ya wee bịa kwụta Jesu n'obi ya na-arụ He's a specialist in impossible cases. He's a specialist in impossible matter.